Yes, sir. Oyolima. Abia. Ego neti lesi nwanyi dia so Obi Costa Road Ezi nwanyi dia so Alusego ni kaligego Onye kusigo chidiepe Eze Obi Costa Road Alusego ni kaligego The youngest landlord na Gambia Onye nwelu mmadụ enwegego Ogbuefi Obinna si Okonkwo Alụsi ego na mba niile The youngest landlord na Gambia CEO Immas Concepts Nigeria Limited CEO Obi Okonkwo Investment Nigeria Limited CEO Obinna Global CEO Sidon Investments Gold dealers in all kinds of auto papers, trucks, cars, electrical, building materials. President Akaraka Friends Club Gambia, Vice Chairman, Ekusigo Family Association Gambia, First Treasurer, Young Dynamic Friends Club, Member, Igbo Community Gambia, Member, Anambra State Indigenous Association, Asia, Member, One Amaka Community of Friends, Gambia. Yanesibo Loliano Lolo Mrs. Uju Eziwan Okonkwo Osodi Eme Onwade Wanime First Lady Sidono Akunwanya na Gambia Nisobili Mawubula Kotoku, on your money, so there's an onion kununu, no one live on the menu, and the cuisine that Obulu na kusigo local government ke dị na Anambra ebefu kan yelulu mukuda lusi ego nu alusi ego namba ni no so akamelo go dalunu machi gozila gozinu owebuli kenu wenato Nasianu no ne mogo ogogo jiwe kalesia
nava mulo dogunu owe kalisia ibataze ni mobodo no nwelu ndeji bili obodo adeko gbukpokulu ane nwo obodo obodo mụta nwa ka nwa na-enu ụwa onye ọbụla enwebe anwụli ezienu na mulodogwu Chifsa W.O. Okonkwo ishi anyị dị asọ ọ bụrụ na ishi ekwesịgo lokal gọọmenti ka Anambra nụ na bamulodogwu Chifsa W.O. Okonkwo ishi anyị dị asọ na aja ishi ekwesịgo Anambra State yana Lolia late Lady Florence Onyebuchi Okonkwo ọsịkwa famulodogwu n'ezenu na musilodogwu ya bụ nwa wee tonyitenu webido wee gụba akwụkwọ o jelu primary school Central School Ojekulu Secondary Okonkwo Memorial Grammar School Owebulunu na Nnewinu Kotelia Ojesili wepụta Udogogusili akwụkwọ nenu ọ na-ali Dumo bụlụ na Lagos nọ na Lego o jezila ọgbụgba bọyị obele nwa nọ gbasịlụ bọyịnụ ọganya wesetụ ụlọ anyanụ o mesili bido nke na-eme ọfụma ezemogo travụlụ n'ezenu n'ojelu Gambia oluzili Gambia wee bido wezubafenu ụzọ wee mepenu Chukwu wee gozie nyenu ezemogo wee buli ikenu enochọbalụ nwanyị o jelu dutasama osodi eme enu Mrs. Uju ezi nwanne Okonkwo n'Okotelo ọsịgbogoli malo ide ya nenu nwadị nwanne ime nụ nwadị nwanne ime osodi eme akụnidoso wamụtalụ ụmụnne senu nwoke na-anọnụ ya n'ofu nwanyị nụ ka Chukwu ji wee gozie fanụ fa wee kwechiri Ogbuefi Obinna Okonkwo nụ ezemogo n'ọgbalụ nụ maka na n'elu anya nụ ije nwoke n'osili ike obidolu n'oge nụ ọ bụrụ na-eko ebe afụko bidolu gbavọ mbọ nụ o mesili jee Gambia ọ nọzi na Gambia Chukwu wee lotie wee bulike Obinna wee kalisia maka na ọ bụ ego ga-eji akalisi ana akalisi na nkịtị onye ọma na-eduzuo asị na onye Chukwu gọziri agọzi nụ onye afesolu n'ife a na-eme alụsego na mụ keneli alụsego n'iduso Obinna Coastal Road Gambia ezi nwanyị dị asọ n'iduso
Ezo yibiko kabaniru Libana kwa kurime maka onye chediro n'isusu Libana kwa kurime Asi no gadili gị mma ọmọgụ Alụsego Yes Ezi nwanyi daso Alụsego n'ikaligego Onye kusigo chidi ebube Alụsego n'ikaligego Ezenobi Costa Road Alụsego n'ikaligego The youngest landlord na Gambia Onye nwelu mmadụ enweghị ego Alụsego si mubuli gbakene Mukene ndezi nunu yanu Mukene kwa ndi oyi yanu Wasi mukene mwizi zofulu nanyanu Nanu masife chukunu Chibikamu Nanu Okonkwo no Ezi mwani isobili Osikwa na 10th of May Kamule Ezi nwa sidonu no kadile gima Osimu keneli yenu Nwi ya nwoke nke Master Udochukwu Okonkwo Kele buiso nedoso Ezigbo nwa sidon na isobili Gabaniru na chukwu kwe na zuno Kabubule guru keneli yenu Ezi nwe ya nkitonu Kanu masake ne chukwu Okonkwo no sobili Akuiriri ezigbo nwani onye nweli nwelodogwo Gabaniru nwa m Kabubule gukenelu Nene ezigbo nwe ofulu n'anya no Nanu masebube chukwu Okonkwo no sobili Odogu ikali kenu onye nweli nwa Onye mani tuso Uke na adiya nwanyi Adiya nwanyi ofulu nanya Miss Omasi chukwu Okonkwo Ada chukwu Ada chukwu Omalicha nwa sidon lechaba nwani nwelea Abule gumuke neli yenu Ebu Sherman Ofu ezi nwanne Amaka Committee of Friends Obulu na Gambia Mr. Chukwudo Keke Locomotives Gambia Asino Onyisi nisobili Yes sir Sidono simu keneli yenu Ebu Vashaman Ndoku Ezi nwanne Amaka Committee of Friends Mr. Romanus Mezenu Mbango Mili manyu loku na Gambia Nikoso Onye nweli no Ndoku Asimu keneli yenu Esomogo no sonu Ship Emenike Analike Imoni na Gambia Onye nweli odogwu Ubulegu mu keneli yenu
all the executives and members ezi nwanna maka committee of friends ọbụlụ na Gambianu ọsinunu ya dị nnu ọsilichukwu gọzie unu niile nụ na ọgadịlu unu mmanụ na nnụnụ dusu ọsibụbụla egwu m kenele ya nụ Ogbuefi onye bishi umadị agaba n'ọgbụ ụmụleri agaba na Gambia agaba n'Idoso agaba worldwide ọsịmụke neli yenu nwanne nwoke ọfụlụ n'anya nu Dr. Okonkwo ọgbọnọ ọrịa n'Idoso nụ ọsịmụke neli yenu injinia Okonkwo ezi nwanne si dọnụ n'isobili nụ ọsịmụke nekweli enu Mr. Chisom Okonkwo egwu na Malaysia ọsịkwa Malaysia gị na alụmdinu ebe afọ gị na-achọ aka ebe afọ gị n'obodo ike n'isobili abụla egwumuke neli enu ezigbo isi m kelele gị ezigbo ya nwoke nụ Mr. Emeka Okonkwo onye Yaba ụmụdim Nnewi MC digital n'Idoso okwulọra na ikenele dọnụ si m kenezeli ihe nụ Ogbuefi Michael Tochukwu Okoli ezigbo onye Akaba ụmụ ụgbọ Alhaji n'Idoso unlimited favor EMF Great Fair Lagos State Nigeria ọsịmụke nezeli ihe nunu ezumọkụ Big brother Mr. Sunday Eze Amadi School boy Freedom Motors Guinea Bissau Freedom Motors n'isobili nụ Freedom Motors n'Idoso nụ onye nweli n'onweli nụ School boy abụlegumuke nezenu Chairman Honorable Emeka ezigbo onye ogbu ezumele Oraifite Chairman ekwusigo Association Gambia asị na onye isi bụ onye isi nụ abụlegumuke nenu aishi bọọlụ Ndubisi akụlụọnụ ifeadịka nwanne nwanụ na ndị kpọ ọbụlụ n'ụlọ ka na-ekwu Anambra Steeti ka na-ejenu onye ndị kpọ uli Anambra Steeti n'Idoso ọ ga-adịle gị mmanụ dọnụ si Chukwu gọzie yinụ abụlegumu nezenu ashi keneti nwa Ndubisi Ebube Chukwu ụzọ ndị kpọ ọbụlụ n'uli onye ọma n'isobili na n'uli
ebube chikuzo asị na onwere mmadụ ka o nwere ego nụ ka baniru na ị ga-adelele nụ Ogbuefi Obinna Okonkwo ndị nsọ sidonu n'izu onye nnukwu aja isi ekwusigo ọbụlụ na Anambra n'izu onye kwusigo n'izu enyi udo ka mma the international music promoter ọsị mụ kene yinu ọsị na ị ga-adịlili ekene oye n'afọ na nkwọ ọsị na iduso Chukwu gozie ndị ezinu nọ yinu ma fansha na fa ya dịlili enyi udo ka mma n'okeneli n'itobilio onye nwelu mmadụ enweghị ego sidonu gaba n'ihu yes sir ezi nwanyị dị asọ alụsego n'ikalige onye kwụsịgo jide ebube eze n'obi Costa Road alụsego n'ikalige the youngest landlord na Gambia onye nwere mmadụ enweghị ego